na-eme na nkịtị onye si na mmiri felili ya onye bụ mesia na ndị ka ọ ga-ejizeli mmiri n'enu ife nwanyị aga n'alụ n'enu ụwa ranụ mmụọ n'enu Ufọdụ na-akọ ya ọnụ
bụzi nsogbu n'elu ụwa nke a maka ndị maazị na anya ukwu bụzi njọ n'elu ụwa onye ofu ife na-ezu asịrị ọ bụzi ife ili ga-ezuzi ya anya ukwu na ọ bụ njọ n'elu ụwa anya ukwu bụ njọ ife anya ukwu na-ewetara ike anya ukwu ga-atụrụ ji m ọnwụ ya na gara aga anọrọkwa m na mgbasa efu na agbaghalị ya onye anya ukwu ndị bụ njọ n'ụwa onye anya ukwu njọ n'elu ụwa donu ife anya ukwu na-eme mmadụ eriganụ ọjọọ koju aba donu na ya gbazi aka wee na nnuwo ife nwere tụrụ ya fọnụ na ya butezi n'ori anya ukwu onye anya ukwu gị bụ njọ maka na ibe na-emezi ka ndị mmadụ malịnụ ife anya ukwu na-emezi mmadụ n'elu were ka n'ezie na obele nwa je n'obodo oyibo nụ ọkpata ego oyibo bụrụ ọnatala ibe na ego na nwanne ya ejebezienu ojezie na onye ọzọ jere obodo oyibo etu akosiri abanyezienu na nga ka ọ tọziri n'obodo oyibo onye anya ukwu na nga ibu njọ n'ụwa ka mgba bọọlụ n'okocha gbalị bọọlụ ya ka o ji gbajizi ụkwụ ọlịabazie n'ụkwụ agbajila mgbajinu onye anya ukwu na nga ibu njọ n'elu ụwa ụfọdụ na-eti egwu na Chijioke tile egwunu fa wee bulu igbo wee bayalibanụ oyimu jeji ife galụ na onye anya ukwu maka na egwu abụrụ akalaka onye anya ukwu jeji aka ọlụnụ chọọ ife galụ n'ụwa onye anya ukwu ngị bụ njọ onye anya ukwu ngị bụ njọ n'ụwa jeji ife galụnụ onye anya ukwu jeji ife galụ n'ụwa etinegwu na Chijioke tilegwunu agbakwala bọọlụ n'okocha gbalị n'elu ụwa ya atụ na kọntena na ndị ọzọ tọnyerenu oyimu ya ka ngwafịa ya iji dazie mmiri jecha akala aka ya n'ụwa ya na onye anya ukwu na nga ibu njọ n'ụwa ngwa maka na ọjọọ ka ojuzi aba n'elu ụwa na ya jeziri gbalịzi aka wee maka na onye ọbụla chikeziri n'elu ụwa nke a na o nwere ibe chikeli akọrọ n'elu ụwa mana ndị mmadụ amazi Chukwu nwe transport motos ka Chijioke banyezi n'ime ya
chukwu ekene dịlu chukwu ameti egwu kosadebenu ife ọbụna chukwu kele ọlụ ekenu chukwu kele ọlụ ekene n'ụwa anyị ejezubafia n'Nsụka nsụ ọgonyenu ngazụ ka ibe edo Nnewi egwu ya bụ ọlụ onye anya ukwu ranụ ka njebezienu kọgbọmelu onye anya ukwu ya ka ọgbọ ji wee bụrụ onye nwụla nwụnụ onye anya ukwu ngị bụ njọnụ anya ukwu ka atụlụ ji mụọ onwe ya na karakanụ ka mme na ọgbọ omeme nne cheta anya ka mmụọ ji atụ enwe n'anya onye anya ukwu ọ bụ ngị bụ chikele na ogbeyi jeje aka ọlụ onye anya ukwu na ngị bụ njọnụ nwa iwe buluzi gbaba ya lebanụ itiki ga-eti gachi joge nwenye atadidonu ibe jizitolo onye kọnalụ ụfọdụ si nafa bụ ndị ugbuchu basi nafa bụ ije lele onye anya ukwu jeje akọlụ n'ụwa onye anya ukwu ndị bụ njọ onye anya ukwu ndị bụ njọ n'ụwa onye anya ukwu na ngị bụ njọnụ ifilolu n'ọdị n'obi yinu ọgịnị ọga mmeli n'onu ranụ mụ ka njebe n'egwu m ọga mma anya n'ụwa m nụ onye anya ukwu n'ezie nnumo na mmụ egwu onye anya ukwu ngị bụ njọ n'ụwa nụ maka na ụkpa na okpoko gburu n'elu ụwa nọ na ntị bụ imechili ya maka na onye na-enyozi onye ọzọ n'azụ na ndị ọzọ na-enyokwazi n'azụ na onwezi onye na-afụ azụ anya n'elu ụwa nke anọ mana nke yi na chi ịbalị mebezienu kedu izi ka ị na-ekwuru maka onye adana onye anya ukwu kedu izi nke bụ nke yi gba mbọ lụsi ọrụ ike ifu akala aka ya iwu abụrụkwa na ị ga-eti egwu chọba aka ọlụ nụ ife a na-alụ alụ n'Owerri ganụ jide ebubenu ndị butele egwu na ndị ibudonu osi na dị mmanụ ezigbo ọsa n'ebe nwe onye adanio na Chukwu n'egwu mali ya mụdị bagata ka ndị ọba niile nu onye ọma na-egwu mali ya mmanụ olive aka n'idenu onye si n'ibidenu n'egwu mali ya mmanụ n'ụwa aliwaju ugwu ma nwenye afọnụ n'ọgbọrụgo si bi ụwanụ egwu
chukwu malia mmanụ Chijioke napụtali mkwechili ilo na asịkalịa ranụ m ka njebe n'elu ụwa mụnụ onye anya ukwu ranụ m ka njebe n'ụwa anya ukwu bụ jọnụ onye anya ukwu nke jọ n'elu ụwa ranụ m ka njebe ibe ji zite nka na alụnụ akọsịna m echina m akọna m echina m akọsịna m echizina m onye anya ukwu echizina m onye atani akọsịna m onye atani echizina m onye anya ukwu ezie na nke bụ njọ n'elu ụwa donu onye anya ukwu ranụ m ka njebe n'elu ụwa mụnụ okwuto nwa eze n'ụwa nụ otito gị na-eto nwa eze onye na-alọsi nwa eze nkili gị na-egili anụ ọ bụ gị bụ chukwu na ji melimegwu ilo na-asị okwuruzie nugabanụ onye anya ukwu razie nnukwu onye atani ka njebe ji ụwa mụnụ onye anya ukwu na nke bụ njọ n'elu ụwa Chief Izunna okwu dị n'Igbo ego yiri nne too much money one n'Ọkịja ude nebona obi iwu Owerri obi gasọmba ude nebona odogwu obi eleti odogwu obi iwu Owerri niile nụ Ọkịja gizejenu nna ochie ebili na anyị igeleli obi dị ọrọ mma nke izizi n'uwe Owerri niile n'Ọkịja Chief Fidelis Uchenna akwụsị na nwata
na-akwọcha aka n'ọsọ ibido ụwa gị isejenu oyimobi n'ụwa yi. Managing Director AF Uchenna Pharmacy Limited na Lagos. Chief Ndubeze Stephen Okolie Chinemeze na South Africa odogwu ezi oyimobi ngị na-edozi akwụghị lọlọ Oziọma Okolie ogele mali nsọ dị ya dịka oji ọgwụ anụ dị ya ezi nwanyị ọma bilio. Jagi Japan Rafael Egwuemenu bela ọnwa ezoke amụtezi nwa n'obodo Odogwu Ogbuefi Ugobudu na Nnobi aga egbuchi ọnwa n'idemili gị isejenu nkenke enyi jụlụ igwe enyi ọsọ na anyị ikeneli. Managing Director Sone Communication World Limited na Laba International Lagos. Chief Dr. Malaki Nwanọrọ Ezugo na 1 n'Ọkịja Aki 1 n'India. Chairman Ogadimma Ejure Numu n'Ọkịja ndị ochie ekene m onye nwere ifenu. Honorable Chief Meche Nnadiekwe ọnwa n'ihi ọma bilinu ọnwa na-etili ọra niile nu ọkwụlụ ọganidi mmanụ ezi nwanne dị egwu ebili ngị na-ezi oyiyinu Alhaji Galadima obele nwasi ugbegonu ọzọ Igbo ndụ ezi oyimu bilio. Chief Innocent Imanga Omigwe Ndugo 1 n'ihi ala Otibu Anyịnya n'Ogidi Igwe Tugo Igwe Nyelozo onye ọ gadele mmanụ. Chairman Managing Director Omigwe Maritime Agency Limited ngị na-odozi akwụyinu Lọlọ Chinyere Imanga Ugegbe nwanyị ọma ezi nne mụlụ ezi nwa n'ezi dị n'ụlọ nwanyị ọma onye ọma bilio. Chief Sir Amobi Irari Nnadiekwe KSM JP Agwigwe 1 n'ihi ọma Ebubedike 1 n'Ụmụtanze onye bụla egwegwuru ezi oyi ji ijoke nwenye adana nkwa amala. Ndị a bụ ndị ego nu ndị ego na-ejelosi ego na-ejeli mposi nu ego na-ejelosi akụ dị mma n'ikolobịa ego dị mma n'ikolobịa ego na-ejeli mposi ego oyibo maka n'enu na mba abalị ego oyibo ego na-ejelosi Maji ego oyibo nu akwụ na-esi obi ike nu ego na-eje n'ipozi na nke gọọmenti ego vagaliga nu. Chief Paul Chinwe Ezugo nnia 1 n'Ụmụoji Golden Governor Fathers Governor Gburugburu 1 n'Idemmili. Chairman Managing Director Bonpol Nigeria Limited onye ọcha bịara ụwa n'oji ego yi kalịla kalịnụ oyimu obi n'ilu Ugonna
na ya umoji odogwu oyimu onye nwere ihe Prince Ike Ezebunafọ obele nwasi okapụ ese Lagos St. Model Global International Limited na Brunu Plaza Kenozi nwanne dị na mba natani nke yichuru igwe enyi ọsọ ezi oyima St. Model bilu wayo chukwu dị mmadụ abụmụ ọgaga n'igbo bịa mmiri na-ezoro ọranụ ọgaga bidinu oyibo chairman Udoka Edred n'Ojodo ezi oyimu bili na onye nwere ife n'ife menaghị ga nna ya chukwu ego na-ejeli ya ozi onye ọma gaba n'iru n'elu ụwa kedu maka Chief CC Adịnụba mmiri ọma na-agba n'obutanụ ọkwụlọka 1 ọnatalidike mmanụ onye ọma si ọkija ejelu onye ọma tenten bilinu onye ọkija bilinu nna ochie bilinu ọnatalidike mmodogwu CC Nwadịnụ bụ onye ọma bilu ụwa yi onye nwere ifenu Simon Nweke ezi nwa ọrabọ ihe bụ n'aka n'elenu o jiri akwọbiwe nwanne ya nwaonye Ojoto ezi oyibo gaba n'iru n'oyibo oyi abụrụ ka ilie ka ilanụ ịmakwa mgbaji oyiyinu odogwu bilinu ezi Nweke ọrabọ jibuzi ije gịnị ga-eme agụ iyi bilinu nwanye ọgwụ ibele bilinu agụ iyi na China agụ iyi na Chikonu ọgbarụ gị sejenu nwanne mmadụ abụrụ yanu agụ iyi bilinu n'ụwa ego na-ejeri ya ozi nwanne mee Chief Injinia Eric Ifeanyi Rochukwu Ifeachọ Ayeli ọha nwa onye ọ ga-adịrị mma kedu maka odezi akwụrụ Mrs. Abiola Ifeachọ biliri omegasị abụ nwanne nwanyị ezi nne mụrụ ezi nwa n'ezi ego na-ejere unu ozi n'elu ụwa donu unu mere ka anyị ego na-ejere unu ozi n'elu ụwa akwụ dị mma n'iko lọbịa ndị ọma bi n'inu ego na-ejere unu ozi n'elu ụwa everywhere. Somewhere I'm naked. Now Sunday waka dey go. Chawa, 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 chawa.
baby. Now you go tire. Baby point and kill, oh you go waka, now you go tire. Baby point and kill. Now you go tire. Baby point and kill, oh baby. Now you go tire. Now so you go the waka they go, baby. Now you go tire. Go to Festa Town for Lagos, You go tire. go to Maza Maza, see them they waka. You go tire. Go to Iroko, you see them they fire, they you go. go tire. Baby go waka, you go tire, baby. You go tire. Baby point and kill, oh baby. Now you go tire. Baby oku, baby oku, baby. Now you go tire. Money for hand, bag for ground, baby. Now you go tire. Baby go waka, you go tire, baby. Now you go tire. Baby point and kill, oh baby. Now you go tire. Baby oku, baby. Now you go tire. Hey. I go Aba, see them fire they go. I go to Enugu, na so they plenty. Calabar they boku, baby. Baby point and kill. Baby oku, baby. They go they waka, they go they find waiting, they go they chop, say waiting, then they say na momo. Baby oku, baby point and kill. You give them their love, they no go take. You give them your love, they no go take, baby. They say na money for hand, bag for ground. Na so they kill the waka, they go, baby. Now you go tire. They go, they check their cash, they waka. Now you go tire. Before they go shop, they go. Now you go tire. Baby oku, baby. Now you go tire. Baby point and kill, oh, baby. Now you go tire. Baby go tire, you go tire, baby. Now you go tire. Money for hand, bag for ground, baby. Now you go tire. Na so they go, they waka, they go, baby. Now you go tire. Go to Festa Town for Lagos, they do there. Go tire. Go to Ariariaba, they go do there. Go tire. Go to port and see them, they go, they waka. Go tire. Go to Enugu, view them, na so they go, they go. Go tire. They go, they find waiting, they go chop, they go. Now you go tire. Money for hand, bag for ground, baby. Now you go tire. Baby point and kill, baby. Now you go tire. Baby oku, baby oku. Now you go tire. Baby oku, baby oku. Now you go tire. Baby point and kill, baby. Now you go tire. Some yellow, some black, you say they go. Go tire. Some yellow, some black, they go. Now you go tire. Some tall, some short, they go. Now you go tire. Some fat, some lean, they waka. Go tire. Baby cricketer, baby oku, baby oku, baby cricketer, baby oku, baby boy and girl, baby boy and girl. Now you go tire. Now you go tire, baby. Now you go tire.
ede n'ụwa nọ o nwere obe Chukwu ya ebunye ya gobulunu maka na nwa bịala ụwa bịagonu onwezi onye ga-abịala ya afụfụ ụwa ya ya ka Chukwu ji kezie mmadụ kezie etu ọ ga-adịnụ wee kekwazị ife ọ ga-abụ n'elu ụwa nọ na mmadụ ama agbanwe akala aka mmadụ n'elu ụwa maka na ọ bụ na mmadụ na-agbanwe akala aka ya ụfọdụ ga-abụzi president of this world ụfọdụ ga-ejikwazi aka ma na-ekwezi ụba ga-adịnụ ya bụ na nje amadị n'ụwa nọ mana Chukwu kele mma na njọ ka o wee na-akụzili anyị ife anyị na mara ọ bụ na ndị mmadụ ga-elotasịnụ kedu ife ị ga na-adọkasịla onwe n'ụwa nga ndụmọdụ ka m na-enye unu nwa nwuli na-etu Chikele ịghala isi ọ bụ gịnị ka chi ji kezie ya dị mkpụmkpụ ma ọ gịnị ka chi ji ka eyi dị ogologo na onye ogologo nwere ife chi zitere ya ka ọ lụwa etu a ka oge gwaziri onye mkpụmkpụ kedu ife na-adọkasịla onwe ya ewele mkpa ife chizite gị na lụọ n'elu ụwa ọ bụ gị bụ Chikele onwe ya ụka na junu nwa nwuli etu Chikele ya ode n'uwe weli ndidi bilie oyimu adọgasị n'onwe ya n'elu ụwa agbagasị na ruo n'elu ụwa ka na-ekwu nwa nwuli odetu Chikele ya oge ibili maọbụ onye meliki ya ọ na n'elu ụwa weli ndidi bilenu n'elu ụwa onweli ndị Chikele ga-agbata ogologo onwekwali ndị Chikele ga-agbata onye ọbụla bụrụ onye ogologo onye ga-adị mkpụmkpụ ife Chikele anyị n'elu ụwa ka anyị na-alụ mgbe anwụli n'eti Chikele ya n'elu ụwa onye ma gbagasị na ruo n'elu ụwa Chijioke na anwụli oge na-enwenu etu Chikele ime ode m mma n'ọbịgwu ya ka na-alụ Igbo ji mali m n'elu ụwa ya ka Naịjirịa ji mali m n'ọbịgwu mme mma n'ọbịgwu mme njọ n'ọbịgwu njebe ejebe nnaba naba n'ọbịgwu onye atani ojebe ejebe na-egwu mali ya nwa amụli n'elu ụwa ma mbisi aka